Ụmụazị na-atọ akịta ya na-afụ na vidio ma o nweburu oge esekureti their picture. Do you understand? Mgbe o nwere ike some of unu afụ gị and afụrụ m ya oge afụ but you believe chala m that picture afụ until m wee come across video these boys. Mfe n'isi si na ife mekwele ndị Igbo, ife mele ndị Igbo, mana onye dị ka m ga-apụta ebe a na-agwa unu the honest truth. Ịghọtago? The only thing unu ga na-eme bụ na ị ga-akpa anyị ma mana mbọsị ọbụla ịkpa anyị nwụrụ m mbọsị ị ga-afụ nwukwe ma ọ bụkwa na ị nwụrụ pawato ịkpa anyị m bikos ọ bụrụ ikwu n'ọnụ bụ the problem. Ịghọtago? Ana m agwa unu ebe a sị gị datị na anapụghị data egbe afọ ị na-ebugharị ije threaten ndị mmadụ. You have no other power. Ịghọtago? Enwere ike ya kwudo akụta nwa ọkpọ n'ọnụ gị ya akụta nwa ọnụ gị n'ọkpọ. Do you understand me? Na ụmụazị akịta ị na-afọdụ ka ahụ ne ka fadị. So mana ndị na-eburu eme ebe a bụ papa na mama mụrụ ụmụazị a. Let me tell you something that you don't know. Ụmụazị a kịta na-abụ that na papa fa nọ na main market azụ afịa na-atụ afịa na-emebe ọfụma, ụmụazị a ga-anọ na school. Ọ bụrụ na papa fa na mama fa n'obodo oyibo, ụmụazị ama na-ebugharị egbe na village. Do you understand me? And ọ bịakwago n'ife ahụ ya mpụta ebe a na-agwa gị marry when you are ready. Do you understand me? Because marriage is a burden. Without finance, you will never build family. Do you understand me? Ụmụazị akịta anọ ọ bụrụ that na azọpụtara fa n'oge, onye ọbụla mụrụ fa gba aka nwa. Mma apụta na-agwa gị eziokwu. You cannot tell me na ọ bụ kịta na gị nwa n'obodo oyibo a support this thing. Ị yara ara awụ nwanne gị nwoke ka ọ mụ dị ife a. You know the truth. Gị nwa n'obodo oyibo wee na-atụ ego wee na-sponsor this ụmụazị. Ị nwere ike yara awụ nwa gị nwoke ka ọ nọrọ na this kind of condition. That is why nji akpọ unu niile dị ọrụ ana and Chineke ga-akwụ unu ụgwọ ife ọbụla unu na sponsor. Do you understand what I'm saying? Ebe a nnọkịta will never accept ka onye nke m nọrọ na this kind of condition. Olesiza m agwabara ya okwelọ. Mana ife ya bụ mpụta ebe a na m asị gị na papa na mama fa BFL rụwa because of gịnị? Fa felụrụ ime ife fa supposed ime. So na ọ bụrụ ọkwanị na ị nụrụ nwaanyị bụ the problem. No na inwekwele that parental, orientation etu ya esi wee guide ụmụ gị. Because ọ bụ na papa na mama ndị a kịta na-emebe ọfụma, ụmụazị ama nọ na this type of condition. Just look at ọ dị ka ahụ ole ka ụmụazị a dị. Mama na papa fa BFL rụrụ fa wo free. So ọ bụ na gị nwa mụtara ụmụazị a ifelugo wo free. You are not worthy to call a father or a mother. You failed. Let me tell you.